Abịawokwa m ọzọ. Ama m na enugo akụkọ gbasara Nwaakọ na ụdara. Ama m ime egwu ahụ agụrụ mgbe ahụ, ụdara m too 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 too. Akụkọ ahụ ka m ji bịa ọzọ. Ngwa gee ntị ọfụma ka anyị n'ihe mere n'akụkọ a. Otu nwoke aha ya bụ Idika lụrụ ndị nwunye abụọ. Aha nwunye ya nke mbụ bụ Ogbodi ya. Aha nke ọzọ bụ Uremma. Idika hụrụ nwunye ya ndị a n'anya nke ukwuu. Ha niile na-ebikọ n'udo. Ogbodi ya mụtara naanị otu nwa nwoke. Ha gụọ ya aha kpọọ ya Nwaakọ. Uremma mụtara ụmụ atọ. Otu nwoke na ndị nwaanyị abụọ. Aha ọkpara ya bụ Nnemụrụ. Otu ụbọchị, Ogbodi ya jere n'ubi ya ka o buru iko ụkwa ya ndị si n'osisi ụkwa ya daa. Mgbe ọ na-eme nke a, iko ụkwa ọzọ si n'elu dakwasị ya, dajie ya olu. Otu a ka Ogbodi ya si nwụọ. Nwaakọ dị naanị arọ 5 mgbe nne ya nwụrụ. N'ihi ya, Idika kpọrọ Nwaakọ nye Uremma ka o lekọta ya, zụlitekwa ya. Uremma anabataghị nke a n'ime mmụọ ya, ma ọ chọghị ịnụpụ isi n'ebe di ya nọ. Ya mere, ọ kpọbatara Nwaakọ na be ya n'agbanyeghị na nke a amasịghị ya. Ọtụtụ oge, ọ bụrụ na nri dị n'ụlọ ebughị ibu, Uremma ga-ebu ụzọ nye ụmụ ya nri ka ha rijuo afọ. Ọ bụrụ na nri afọdụ, ya enyezie Nwaakọ ka o rie. Ụfọdụ oge ka Nwaakọ na-ebu ọnụ n'ihi na nri eruteghị ya. Mgbe ụfọdụ, ọ bụrụ na Uremma eje ahịa zụta ihe ahịa, ọ ga-enye ụmụ ya ihe ahịa ndị ahụ ma hapụ inye Nwaakọ. Otu a ka ha si na-ebikọ. Ihe ndị a dị mbụ na-eme oge Idika nọ ndụ. Ma o teghị anya, Idika anwụọ. Uremma amalitezi ịkpagbu Nwaakọ ebe ọ dị ukwuu. N'oge ụgụrụ mgbe Nwaakọ dị arọ 7, Uremma jere ahịa zụta ụdara. Ya enye ụmụ ya ụdara dịka ọ dị mbụ eme. Ya na ụmụ ya aracha ụdara ma ha enyetụghị Nwaakọ. N'echi ya, otu n'ime ụmụ ya ndị arachara ụdara nyụrụ nsị n'ọhịa, nyụpụta mkpụrụ ụdara o loro. Mgbe Nwaakọ hụrụ nke a, ya ewere mkpịsị osisi kpapụta mkpụrụ ụdara ahụ were ya laa. Mgbe ọ laruru ụlọ ha, ya ọdọ mkpụrụ ụdara n'ụzọ ama ha. O teghị anya, mkpụrụ ụdara ahụ epu ume, malite na-eto ghọọ osisi ụdara. Mgbe ihe dị ka arọ 4 gafere, osisi ụdara ahụ ebido ime mkpụrụ. Ụdara a mere mkpụrụ ebe ọ dị ukwuu. Ebe ọ bụ na osisi ụdara nke a ka bụ obere osisi, ogologo ya bụ ihe dị ka oruru mita 3. O ruo mgbe ụdara ndị ahụ chara, mee ka o ruola nracha, na ọkpara Uremma bụ Nnemụrụ rigoro n'elu osisi ụdara ka ọ ghọrọ ụdara rachaa. Nwaakọ, onye na-agba nke ka ọ mara mgbe kacha mma ịghọ ụdara ya, hụrụ nwanna ya ka ọ na-arịgo n'elu osisi ụdara ya. Ya echeta ka Nnemụrụ na nne ya na ụmụnne ya si racha ụdara arọ 4 gara aga na-enyetụghị ya. Nwaakọ wee malite ikwe ukwe. Nke a bụ ukwe o kwere: ụdara m too nda too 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 nda. Ụdara m too nda too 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 nda. Nwunye nna m nda zụta ụdara n'ahịa nda. Racha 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 nda, rachapụ nwa na-enweghị nne. Nwa na-enweghị nne nna ya nwụọ nda. Mgbe nke a mere, osisi ụdara amalite na-eto ogologo. Ya na-eto ogologo na-aga n'ihu oge niile Nwaakọ nọ na-ekwu ukwe a. Osisi ụdara ahụ nọgidere na-eto dịka ọ ga-eto ruo eluigwe. Ọ bụrụ na gị ele anya n'elu ebe osisi ụdara ahụ toruru, Nnemụrụ dịzị ka nwa ijiji bere n'akwụkwọ ụdara. Egwu wee jide Uremma na ndị obodo niile n'ihi na ha matara
na ọ bụrụ na Nnemụrụ si n'elu osisi ụdara ahụ daa, ọ ga-abụ onye nwụrụ anwụ. N'ihi nke a, Uremma dara n'ala gbusi ikpere n'ala rịọba Nwaakọ arịrịọ ka ọ kpọdata osisi ụdara ya. Nwaakọ nabatara arịrịọ ya, wee kwaa ọmịiko n'ebe nwanna ya nọ, wee kpọwa osisi ụdara ya ka ọ lọtuo. Nke a bụ ukwe ọ na-ekwe: ụdara m lọọ nda lọọ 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 nda, ụdara m lọọ nda lọọ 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 nda, nwunye nna m nda, zụta ụdara n'ahịa nda, racha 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 nda, rachapụ nwa na-enweghị nne, nwa enweghị nne nna ya nwụọ nda. Mgbe Nwaakọ na-ekwe ukwe nke a, osisi ụdara malitere were nwayọọ na-alọda. Otu a ka o si lọtuo laghachi dịka ọ dị na mbụ. Nnemụrụ wee nwee ike rituo na-emerụghị ahụ ọbụla. Ndị obodo kelere Nwaakọ maka omume mara mma nke a o mere n'ebe Nnemụrụ nọ. O teghị anya, Nwaakọ wee kpebie na ụdara ya achaala nke ọma ruo na o kwesịrị ọghụghọ. Ya ghọọ ụdara ya ghọjuo nkata 7. Ya ewere ụdara 10 nye Uremma na ụmụ ya, wepụtakwa ndị nke ya onwe ya ga-aracha. Emesịa, Nwaakọ wee buru ụdara ndị ọzọ fọdụrụ jee n'ahịa. N'ụzọ dị otu a, Nwaakọ kụziri Uremma, Nnemụrụ na ndị obodo anyị na mkpagbu mmadụ adịghị mma. Ebe a ka anyị ga-akwụsị akụkọ a. Ama m na ị ghọtara ọtụtụ ihe n'akụkọ a. Akụkọ a na-ekụziri anyị ihe dị mkpa. Ọ na-ekụziri anyị niile na ọ dị mkpa ka anyị na-enwe nsọpụrụ ihe onwunwe na-abụghị nke anyị, ka anyị ghara iwe anyaukwu na ihe ndị ọzọ were.